Ee, ndị nke m, ndewonụ. Kedu ka anyị mere n'ụbọchị taa? Ọ bụkwa mụ bụ onye nke gị, Igbo Language Simplifier Chinyere, na-anabata gị n'ọmụmụ asụsụ Igbo nke taa. Taa achọrọ m ka anyị leba anya n'ụdị asụsụ Igbo. Asụsụ Igbo dị ụzọ abụọ. E nwere olu ndị ma olu mba ma olu onye nke a na-akpọ dialect dialect n'asụsụ Bekee, bịa nwezie olu jikọtara olu mba niile ọnụ n'asụsụ Igbo nke a na-akpọ Igbo Izugbe, nke ahụ bụ Central Igbo, nke eji agbasa ozi maọbụ jiri ya na-ede akwụkwọ Igbo a na-agụ agụ. Sonyere m n'ọmụmụ asụsụ a ka anyị tụlee asụsụ olumba, olu ndị, otu o siri gbasa asụsụ Igbo. Ndewonụ.